ọ sịrị ndị mmadụ na fe vidozin ya na ọ ha alaike ka a na-ese ya vidio ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka esi wee kpee ikpe Ichie Million Idepure Ideshow bịanụ ka unu nụrụ ka esi wee kpee ikpe ya n'ụlọ ikpe nke dị n'Enugu steeti. Unu mana sinsi anụ wee ji wee jide ya na tata bụ izizi ọ na-eje n'ụlọ ikpe bịazienụ na-asịkwa na o nwekwa onye ọkaikpe kwa anọchite anya ya o subirigokwana na nke ikpeazụ a wee bụ na a na-akọwa na mgbe anụnwa Ichie Million na-abata n'ụlọ ikpe ka ndị mmadụ fụrụ ya wee na-ese ya vidio. Ichie Million wee sịfa gịnị na fe esezina ya ife onyonyo na ọha alaikikwa ka a na-ese ya ife onyonyo. Ndị na-ebe ahụ wee si anya mechipụ ọnụ ya ọsịsọ na ya wenyite ihu ya enu ka esi ya ife onyonyo na onye oshi ka ọ bụ ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ na ọkwa ya bụ Ichie Million na-abụ oji okeshọn ọ na-efe ego na ụkọ ego na-eri ego na ụkọ ego na-ese onwe ya ife onyonyo na-etike n'ihu akwụkwọ ya. O ruzie kịta anụnwa ọ tọrọ alụ ejidere ya ọ bịa ebe a na-asị ndị mmadụ na ọ laiki ha ka a na-ese ya ife onyonyo onye uwe ojii na-ebe ahụ sị ya na okwu ọzọ kuchie ya ntị na ọcha na ya na ya na-amụ amụ na ya na-aga ọsịsọ ya wenyite ihu ya enu ka ese ya ife onyonyo. Wee bụ na ndị ụlọ ikpe na-akọwa na sinsi 28 Mee 2025 ejidere Ichie Eze-Ani dịka ọ na-agba ọsọ esi wee si Lagos steeti wee jide wee kpụnata ya Enugu steeti. Nọọ nke anụnwa bụ izizi ọ na-eje n'ụlọ ikpe a na-ekpekwana ya ikpe andị na ife eji ama ya ikpe bụ ife ịtọ mmadụ, igbu mmadụ na ntọrị mmadụ nọọ ifefa ji wee na-ama ya ikpe. O wee bụ na a na-akọwa na ka a bịara na ụlọ ikpe na-enwekwa onye ọkaikpe kwa anọchite anya Ichie Million na o nwedịrị onye kwa anọchite anya Ichie Eze-Ani na ndị ọkaiwu niile na fa na-agbari ya ọsọ na o nwekwa onye kwa riprezentị ya ka o sịkwanụ na onye nwa bụkwa na onye ọkaikpe ya onye ya ekwe wee kwudebe ya ka a sị na onye na ya na-egbukọsị mmadụ. Onye ya ekwe wee kwudebe onye tọrọ alụ, onye na-enyi ndị mmadụ na ndụ, onye na-egbu mmadụ na ndụ, na-atọkọsị ndị mmadụ, na-ebelụfe ala, na-agụrụfe anya, na-ebelufe ifefa ji bụrụ nwaanyị na ifefa jiri bụrụ nwoke wee na-esi oke ite welufa wee na-ewudola alụsị. Kedu onye ya ekwe wee nọchite anya Ichie Eze-Ani ka alụ Ichie Emekọta sobi ya ka ọ gịnị echi niile onye ahụ pụọ n'ụzọ mkpọkpọ ya n'ọkpa ọ sị na ọ ya bụkwa ife na-eso Ichie Eze-Ani bụ ife sowere ya na enwekwa onye kwa anọchite anya ya n'ụlọ ikpe. Ọ na-abụ mgbu na onwezi onye nọchitere anya ya ka ndị ụlọ ikpe ya esikpe ya ikpe a sịkwa na ife a ka anọsi nsi wee na-adọfịa onye ya anọchite anya ya ka e wee kwuo n'okwu wee ma ya ikpe. N'okwu ebe a ka anọgidezi otu onye ọkaikpe wee binyite wee sị ka ọ nọchite anya ya n'ọkwa ya bụ na-emepe faịlụ Ichie Eze-Ani wee kpebezie ya ikpe wee kwubezieri ife o mere ya eji wee ma ya ikpe na ọ bụrụ na onye ọkaikpe ya ekwuo ka ọ nọchite anya ya na ntu anụ wee butere ya n'ụlọ ikpe n'ọkwa ntu a ka ya esi burukwu ya wee chi ya azụ wee na-akọwa na ya bụ onye ọkaikpe nọchitere anya ya bụ ọkwa na ọ na-asọpọtụ ya maọbụ na ọ kwadoro ya n'ife ọ na-eme nọọ ka ọ bụrụ onye kwụ na nkọ ka e wee kpee ya ikpe wee maa na ya atụ ya nga ka ya egbu ya egbu. Ebe a ka ndị mmadụ nọzi wee na-asị na ntu anụnwa o jelu n'ụlọ ikpe na ndị mmadụ apụtakwana na-eche na-aya egbu ya ma ọ na-aya egbu ya na igbu ya egbu na ịhapụ ya ahapụ n'ọkwọ ndị ọkaikpe ka ọ dị n'aka na o nwekwara onye ọkaikpe ya bụ o nyochasịa ya maọbụ ọ bụrụ onye ọkaikpe na-emekwa ka o si eme ọ sị gịnị na ya nje nga 50 years ma 100 years. Nwa onye ọkaikpe ya bụ ọ bụrụ ọ sị na ife nwoke emerụ adịghị mma na si jee kwa ya udo n'onu ka ọ bụrụ onye nwụrụ anwụ. Nwa onye ọkaikpe ya bụ ọ bụrụ ọ tụọ ya 2 years ma ọ 3 years ma ọ bụ osisi hapụ ya. Unu mana onye ọkaikpe ọbụla asịrịsị hapụ ya na ndị mmadụ ya ebu agha n'ọgụ ya ma Ichie Eze-Ani Ichie Million ma onye ọkaikpe nwa ọdọkwa nke eva ya dị na ndụfa mana ọdọkwa ka o nwere onye ọkaikpe ya afụchi alụ na mpụ niile a nwoke a mere ka o si wee nyi nwaanyị dị ime na ndụ onye a ga-akwado wee sị ka ọ hapụ ya na onye unu fụrụ ebe a na oyi echi ya kwa n'ụlọ ikpe ọzọ na nke anụnwa bụ izizi ọ na-abịa n'ụlọ ikpe wee sị na ife eji ama ya ikpe bụ ntọrị mmadụ bụ ife eji ama ya ikpe na-aka na-eme nnyocha na nzacha na mpụ niile o mere ya bụ na next ikpe ọzọ ya abịa ka a ya ebupụtazi ife ọzọ gasị mana kịta anụnwa bụ ntọrị mmadụ bụ ife ndị ụlọ ikpe kwuru ejigodo wee na-ekpe ya ikpe na-enweziri ike ikpe ọzọ a ya ekpezi wee kwubezie maka ya bụ nwaanyị dị ime o nyiri na ndụ o ji wee na-agodoro alụsị ka nwaanyị bụrụ alụsị na-apụ apụ na-abata abata wee kwuzie maka ya bụ nwatakịrị dị 13 years bụkwana nwata nwaanyị o ji eburukwa tinyekwa n'onunu na ndụ ka ya bụ nwatakịrị nwụkwa ebe ahụ na ndụ ka ọ bụrụkwa alụsị na-apụ apụ na-abata abata wee kwuzie maka ya bụ nwatakịrị nke nwoke na-agụ sekọndịrị skuulu na-enechalụ senior WAEC ya na ndị otu ya ejidere nke ahụ fa gburu egbufe enyi ya dị ya na ndụ
bere ya amụgụrụ ya anya ụkọdụsi ifefa uje n'ahụ ya lee ndị fa ya ele buruzie ozie ama m na fa tinyekwuru ya n'ime onunu ebe a gafe enyiri enyi. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ kedu mmadụ na-abụ ndị nke ọzọ ejidere fa na Ichie Eze-Ani, onye nke na-eji meshin na-agba ọkada wee je na-ebute ndị nke fa na-egbu, na nwoke ahụ butelụ nwaanyị ahụ dị ime si na ọ bụ ọyị ya nwaanyị ewee nyie ya na ndụ. Ọ sị na ya bụ nwaanyị na-esi nri restọrantị, o wee je kpọtara ya Ichie Eze-Ani. Ichie Eze-Ani si na onwe mmemme ọ na-eme na ọka nwaanyị bịa ka fa kwuo praịz o eji wee sirie nri. Nwaanyị abịazie fa si n'igote ogiri baa ime afịa kechikọrọ nwaanyị mmadụ dị ime je tinye ya n'ime onunu na ndụ. Na si ka mmadụ na-abụ nke ahụ ọ na-abụ na mbọsị ahụ na ife ahụ etiri fa na faruo na nke ndị uwe ojii nwa unu mana faruo na nke ndị uwe ojii na o nwekwa onye nwere efe ibujefe ụlọ ọgwụ, ọ na-abụ na ọbara gbawuru fa ka ọ na-abụ na fa dị ndụ na ọ bụghọ mbọsị Ichie Eze-Ani ya abịakwa n'ikpe ka fa nwa ya abịa ikpe nke fa. Ya na onye nke ahụ si na ọ na-ejeta ụka ejidere ya o wee bụ na stika moto ya niile nọọ ife dadi ji oke ọma katịrị ebe ahụ a sị na-azụ afịa na Aba. Kedu ebe fa nọ? Ọ na fa esogho wee bịa unu ikpe? Ọkwa nke nnụtị ka m wetara unu n'ọkwa ka Ichie Eze-Ani Ichie Million Idepure Ideshow Oriego na Uke Ego gbuo onye mbọsị ndụ na-atọ ya ụtọ n'Enugu steeti. N'okwo ka o si wee ju unu ikpe na ikpe ọzọ ya eje a ya ewepụta ya nụ. Chukwu ma ebele ka mbọsị a bụrụ mbọsị ikpeazụ o ya eju unu ikpe ka ekwuo ife a ya eme ya ozigbo ozigbo ka ife a bie nkenke.